Nasi maninya jebeni odikasi na pata meni Nasi maninya dubeni jebeni odikasi na pata meni Akwenyi ga-abụ isi oche Akwenyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Nasi maninya dubeni jebeni odikasi na pata meni Nasi maninya dubeni jebeni odikasi na pata meni Akwenyi ga-abụ isi oche Akwenyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Gbọgbọgbọ mbọ Kaba kparịsịsị anya bụ nkata bụ mbe n'ihu mbe wee naba Gbọgbọgbọ mbọ wee je ga-agwa m eze si ya na mbọsị ya ga-abịa okwu ada eze wee si ya nnukwu ibe adị ya kwuru ọsị ya nga ekwusikwanye ya ike nga rapụ ya bịazịa ife ya ọfụrụ ka chi mbọsị ya lụzie mbe wee jekwula enyi tupu o jee na be enyi chi agbagonitasi igo anwụ ekesibego ike enyi si ya mbe kesi ka isi wela aja kịta ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ nya dukwu ọ bụ na ya ejekwana ibi na-eme mbe si agba nkịtị na ba ga-ejesi ike enyi si ya ngwa nya kwado ka ba jebe ejebe n'otegoli eli ụtụtụ ka ya yisi jikparịchachachasị ya na-echi ka ọ bịa si ya na ọ bụrụ n'ije ka na-ejezi n'ụzọ enyi si mbe ya gasibe n'ike na afade ejesikwa n'ike na fa gafa anọkwa n'ụzọ ebe nwee na-eme ndị mmadụ anasị wee bụrụ ya bụ na enyepụta enyi na fekwu mbe wee kpọọ enyi si a na ọ ma na ụkwụ nke ya bụ enyi karịrị nke ogologo ọ gakọtara ya na-echetụ ya nwatịntị enyi wee kpọọ mbe si a na na-echezikwa ya ga na-agasi ike ụmụ ibe anyị ekene unu ndị ndozi ọdịnala nwanne unu nwoke nọ nso ekene unu asị m kwa m ka udo dịrị n'ụbọchị nke taata na nwa bụ ndị ndozi ọdịnala na onye achọghị ọdịnala Igbo ọ ma ihe ọ ga-eme ndị Facebook a na-azị ninja bata nsogbu adị ha ya enweghị na nwere nke anyị nwere ka anyị mana ejiwe asị m ka udo dịrị unu n'ụbọchị nke taata ndị ndozi ọdịnala Igbo ebe ọ bụla ha nọ na ọ ga-adịrị ha na mma anyị na-ekene ori na-eke na afọ na-eke na nkwọ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo anyị nwawo ndị agha bịara sị na ọdịnala Igbo agaghị ana onye na-ekwu na-ekwuru onwe ya ome mma na-emere onwe ya ome njọ na-ejere emere onwe ya anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo and anyị abịago bụ na anyị abịago and enwezi ihe a na-eme maka na ọ dịgo leti anyị abịago bụ na anyị abịago and anyị ebidogo bụ na anyị ebidogo anyị dị busy na paakị ya anyị na-apa ihe anyị na-apaakị ancient and modern anyị paakị si ya ihe a nwa bekee fụ ya ozo n'okpuru bedi ihe anyị na-apaakị nwa bekee fụ ya ozo n'okpuru bedi maka na anyị emeghe expect na anyị nwere ike ime ihe dị otu a ha fụrụ ya sị ndị iberibe na ha fụrụ ya sị ndị iberibe ndị megoro accept defeat so onweghị mgbe uche ha ji wee bụrụ na
ndị ahụ nwere ike imekwa ụdị ihe dị otu a n'ụwa. Mba, ha che na anyị amara ihe. Ịmana ndị ache na anyị amara ihe kwụnụba ụnụ ama na nwa bekee che na anyị amara ihe na ndị ọnwa ndị gbara aghọta ha na-akọ biko yes na ọwụ na ichere na nwa bekee che na anyị ma ihe, then make calculation. Anyị na-ewere raw crude oil send it to the west, ha refine ya resi anyị the ordinary fuel. So onye ọbụla mere otu a automatically ha ga-asị ema ha ihe, ịghọtago? Ha ga-asị ema ha ihe. Ị na-ebiri ego na IMF ebe a na-ebinye ego, ha na-eprint the money, ha binye gị ego die, ijighị the money rụọ refinery. Ibiri ego zụrụ ngwa ọgụ, ijighị eru refinery, and your refinery, this oil bụ the bed bottom of your economy. Everything a na-use from motor for ihe niile ma waterproof ma everything oti from oil abịa. So why is Kwana ijizi ebiri this money i waste ye resi ya crude oil? Na nwanne ọ kwere ka si ma ha ya simple as ABCD. Your poor people is living in abject for poverty. Ihe abụrụ about Nigeria or Yoruba or Hausa, no. Ihe ahụ common sense. Okay, ndị Yoruba, ndị Igbo, agụgụba ha, ndị agha na-achị achị, ha je mere ndị village ha datịrị. Ha merie mba. Ọkwa disi Kaduna refinery ekwubere okwu esi nse nwere nke na-arụ ọrụ. So ọ bụghị about ihe ahụ common sense. It's common sense. You got a bottle. Mana sometimes anyị na-ekwu okwu ndị be anyị anaghị eyuzu nọmba 40, ha anaghị eyuzu nọmba 6 eche uche. Ịghọtago? Enwere 456. Ịghọta? Enwere 456. Mana ndị be anyị anaghị eyuzu nọmba 6. Ọ bụrụ na ndị be anyị na-eyuzu nọmba 6. Nwanne check godi now. Check godi. Ndị Afrịka na-agba World Cup. Enwere onye Nigeria nọ na FIFA. O nwere onye Nigeria bụ member of FIFA, mana Nigeria na-agba World Cup. Eziokwu. Enwere onye Nigeria nwere ego na IMF, mana ndị Nigeria ebiri ego na IMF. Na-egekwe ntị o. Ihe niile a na-eme n'ụwa niile, we want to participate. Yes, because ọwụ na-ebịa ha match, onye opposition eburu cup. Ọwụ na-ebịa ha match, opposition eburu cup. There is one thing dị wrong from the mind of our people. Enwere something dị wrong in the mind of our people. That thing is participation. That thing is participation. One, you can never ever deprive yourself of participation, because you might have game you got a win. You got participate that is will give you another strategy to run again. How do you know your capability? Kedu ka isi mara your capacity? Ọ bụ na ị gaha. Kedu onye nọ n'ụwa na-afụbeghị pain? Is there anybody in this life that has never experienced pain? No race, no tribe, nobody on this earth will say that I have never seen pain in my life. No. Who haven't to have sorrow? If not you, your family. If not your family, your village. Everybody have these things in one way or the other. But there is one thing our people must learn. On earth is solid, is mutable. That is man. That is the meaning of man. Man is changeable. That is why there is betrayal, because that is chemistry. Because chemistry, you can use your hand to manage, create something that is being created. So man, if man don't know about man, man will be changing without knowing, because man is changeable. Unless you separate yourself from that body, you become immortal. That is only when you can be unchangeable. As long as you are moved by desire, you can change at any time. It's as simple as that. You can change at any time.
People call it betrayal, but it's not betrayal. That is normal. It's not betrayal. All normal thing. It's normal thing people see. So we as a people must learn how to participate in life, in everything. Why are you afraid of your own shadow? Why are we afraid of our own shadow? Let us confront anything in life based on competition. We must construct and confront anything at all. Confront your fear. We are running away from our fear. Every time we run away. Why? Why should we always run away? Why? Tell me. Today now we are shouting. The outside this, Yoruba that. We are running away. Why can't we confront them? That is what ROC is evil. We run away. Our ancestors is evil. We run away. This, we run away. Hausa coming, we run away. Yoruba coming, we run away. Benin coming, we run away. Ijo coming, we run away. Also, I gonna was it. Till when? If you go to America, they will tell you Black Lives Matter. Everybody run away. If you go to Africa, if not Yoruba, is Hausa, we run away. The people who on a government, they will tell you, oh, white man is the problem, we run away. The other one say Arab is problem, we run away. We can never stand and confront ordinary shadow. Now, what make these people? I don't know. Why did you see them as powerful? Because there is information of science and technology that can destroy matter, because you are matter, you are not a man. So they can destroy you at any time. That's why you are afraid. Everybody also. Apart from this thing, what else are you scared? Because of death. Because of the body, if you see. That is the problem. Our people are living in denial. We must stop it. We must. If we want to live as a human being, no matter how little, subjugate yourself and be real. Become real. Become real human being. Don't live in denial, in isolation. Why? People go to World Cup. You watch Chelsea. Are you from Chelsea? Have you ever been in Chelsea before? No. If Aba is playing football, nobody will go. Enyimba. Nobody will go to Enyimba watch. Madone. Only few people. You play Niger Bet. Niger Bet you play in England. If there is even set match in Enyimba, they will rig it so that their brother will carry the money. They will negotiate with the referee and rig the match so that the money will come for them. My brothers, the problem, you see, why I give you all these instances? Because you are looking for one place as a source of your problem. You have them even in your bone marrow. The problem is in your bone marrow. Not even that place you are thinking of. The government is not in Enyimba. But you will go and rig the match of Enyimba. So, the problem is not in where you're pointing from. Because the problem is within you. And you don't want to change the problem. And you expect the automatic ticket of problem to change itself. It will not work. It cannot happen. As above, so below. If you understand what is here on the earth, what is above will reveal itself to you. If you understand what is here, what is above will reveal itself for you. Simple as ABCD. Before we will start talking about anything in Nigeria, we must confront the fear. We must confront the fear. The only system in Nigeria is a Nigerian system. Why are you running away? They will take it to hunt you down. Because that is the only law you have. That is the only law you... Why are you running away from it? They will use it against you. Why? Now, why our people are handsome? Why? What is wrong? If you isolate yourself, you become a victim of life. In Numbers
we are why Nigeria enwere this una ama why Nigeria enwere ID card, not because of na Igbo people bụ 80% of population in Nigeria. Do you know that? Imana ndị Igbo 80% of Nigerian population, 80% of the population anyị na-ebe akwa na ama anyị marginalize. Na ọwụ Okeke amaghị akpụ isi ka ọmụma abalị isi adịghị nkọ. Go to Lagos before ị gaa mmadụ ise ị ga-afụ mmadụ ịtọ na-asụ Igbo. Go to ugwu Hausa, ndị Hausa anọghọ dị ọ bụ ndị Igbo nọ n'ugwu Hausa. Go there and see yourself. Gaa jafụrụ ị bịa na Igbo a na-akpụrụ didi. So anyị enweghị ike use this advantage on our own side. Ihe na-achọ ịgwa m isi m na ha ga-eri iki. Gịnị ka ha ga-eri iki? Mana mgbe ị na-aga ije gba match na FIFA, ị na-eji gba World Cup, why don't you say I don't go that they will rig it? I don't have anybody. I don't trust Oyibo. Do you trust Oyibo? You don't trust them, but you go and play World Cup. What about if they rig the match? No, because ha bụ ndị ọcha, they assent. They don't rig match. Ha anaghị eme ihe ọjọọ. You go with confidence. Okay, when it's time for you to participate in your own land, it's mba, ị gaghị participate because they will rig. You don't trust them. But you go to IMF. How did you trust Oyibo to give you money in IMF? All the whole oil company in Nigeria, Oyibo, you trust them. No problem. They will not rig it. They will not carry your oil and go. They will tell you, ha na-amịta millions of barrels every day and give you 100. But so what? There is no problem. We trust them. Jesus bụ onye ọcha after all. You see? So all these things, no problem. But when the time comes for you to use your own advantage of number, isi mụ na onye ngwọrọ na-aga school unu si onwe ha certificate. So kedu can just because amahom I don't, you cannot, you nweghị ike ịgwa m how this man can read this thing. Aghọta ha unu si ọ na-enye mmadụ ego, so ị na-achọ ịgwa m na 80% of population come out to participate. 80% na enwere how this thing can happen. Either your mind is deceiving you or you are not true to yourself. Either na obi gị na-asịrị gị asị ọ na-emara ihe. Because the only law that can put you to jail, that can take your land, that can kill you anytime they like, that is it, nothing more. Only thing nwere ike igbu gị today, take everything you have, is that office. So that office, it should be your priority to take it. That office should be in a go obodo oyibo. Do you know when they make the law? You want to go to America? Are you part of American system? Do you make? Are you the time this is when this man in America, Abraham Lincoln, make America? Are you there? Are you there when Abraham Columbus and his men sent to America? Are you there? But you want to go to America? Are you there when they build Europe? But you want to go to Europe? But now they tell you to go and participate in your own land December. Now they are fraud. Everything on earth should be destroyed. Everything here is based on that chemical reaction. Everything. That's why you see suppression. Because through suppression, disintegration starts. Haven't you see how we put akpụ n'ime mmiri ore iyoya before you hear? So human being is the same. It's pure. Human being is crude oil. You got refine it before you use oil. If you don't refine it, you don't use it. If you don't refine crude oil, you don't use it. That is human being you see. It's as simple as ABCD. So Okamma is better. Earlier is better. We begin. Earlier is better. We begin because we have wasted a lot of time. We have wasted a lot of resources. We have wasted a lot of blood. We have wasted a lot of human being for nothing sake. For nothing sake. Absolutely nothing sake.
1967 we lost 3.5 million. 3.5 million, still counting. People will say people will die, people is dying before. So what? There is no problem. But the reason for the death, not about die. ọwụhụ na mmadụ anaghị anwụ anwụ. The reason for the death, ndị gburu ndị ahụ onwere ihe mere ha. Ndị gburu ndị ahụ enwere ihe mere ha, enweghị ihe mere ha na. That is the problem. Ọ bụghị about mmadụ ọnwụrụ anwụ ọkwa mmadụ gburu ha, enwere ihe mere ha. Ụmụaka anụ a na-agbasi egbe na street kịta na-anwụ anwụ, enweghị ihe mere ha. But somebody will tell you somebody must die. So what? Somebody must die. But onye gburu ha enwere, so onye agha gburu ha ọ bụ na enweghị ihe mere ya, ka onye gwara gị na agaghị egbukwa echi. Onye nna ya dịrị ochi na-eji ụkwụ agbawa ụzọ. Onye gburu mmadụ enweghị ihe mere ya, ịma na ọ ka ya egbu ọzọ. It's as simple as ABC. So napụta the man ọkwa, ịnapụtaghị ya ọkwa. If you don't take this thing, ịnapụtaghị ya ọkwa, ọ ga-adịrị gị njọ. Ọ ga-adịrị gị njọ. The worst thing ị ga-eme bụ ịhapụrụ that man ọkwa, ọ ga-akara gị njọ. The best thing is ndị Igbo should buckle up. Ndị Igbo should buckle up because ịmana hapụgodị ndị these young people ọbara ha na-arụ ọkụ. Ndị a bụ ndị kwesịrị ịnọ na amị na police. Their blood is hot. Ndị a kwesịrị ịnọ na amị na police because na ha enwee chance. Ịghọtago, they don't have chance to be there. So hapụrụ ha. Ọ bụrụ na ha nwee chance, you recruit them. Oh, this is how government recruit security men. Ọ ndị kara obi. But ndị akara obi ọ ha mee misdirection. Ha kara obi. O maazị obi siri ike. Mana ihe ahụ hitmen of your tomorrow. These people na-anwụsị anwụ bụ your own tomorrow hitmen. That is it. Ọ bụ ndị na-ana n'iyi. Oke ọwụ na disi ụmụazị ya nwere obi nwụsịa. Ọ ndị ụjọ ka unu ga-eji wee mere m. Ọ ndị ụjọ ka unu ga-eji wee jọgụ. Ụmụazị kara obi unu hapụ ha anwụọ. Ọwụ ndị ụjọ ka anyị ga-ejizi wee biri. Mana n'obodo ọbụla enwere ndị obi ka nwee ndị obi aka ha. This is natural. Ọwụ na anyị hapụzie ndị obi ka ha nwụsịa, kedizi ndị anyị ga-eji wee bi ọ ndị obi aka ha. That is why your hitmen you preserve them. Hitmen you preserve them because o ruo mgbe ọ ga-esi eti ọha ọka ya akpọpụta. Mana ọ bụrụ na anyị hapụzie ha na aka ha nwụsịa, then tomorrow ka ihe ha ga-eyuzu kwen. Kedu ndị anyị ga-eyuzu echi? Ịmana sometimes ndị isi ojii anyị anaghị eche uche. Mana everything na-adịrị anyị easy, everything na-adịrị anyị common. Nwanne, every people n'ụwa nwere ndị obi ka nwee ndị obi akarị. There. So it's better now we begin to preserve our own men. Preserve ha. Don't let them, because these people, that last time I from na this governor n'ugwu Hausa gbọpụtara ndị a na-egbu mmadụ n'ime ọhịa. Ọ dịka 200 ka 100 and something. O mee ha recruit na army. Because nwanne ọkwa ha nwaji ọkwa ahụ. Ha nwajide ọkwa ahụ ọtọ ha kpọta chekawo mee ya military sergeant. Send ya to the east ka ọ wụrụ inspector DPO. Ọwụ na ha send ya the man to the east mee inspector DPO. Kedu ihe ị ga-eme? Ị nọ dịkwa na-ekwugheri, ị nọ na Facebook na-edechigbu ntị. Ọwụ na ha mee chekawo DPO, kedu ihe ị ga-eme? You cannot do anything. Ị ga na-ekwukwe na-ekwuchi m ntị ebe. Simple. But asị gị participate to stop checkout from coming isi mba. Isi na ha ga-eri igie, na ha ga-eri igie. Kedu ka ha ga-esi eri igie? I want to know. A na-enye mmadụ ego. So enye ga-eji were ego tii na akpa vote gwe na onye chọrọ ivotu nkọ. Ebinye gị the rice iricha, ọ ga-emeru ebe ahụ atụdo gị egbe n'isi. Anatụdo mmadụ egbe n'isi ebe ahụ. Anatụdo mmadụ egbe n'isi ebe ahụ. Nna nwanne, ọ ka mma na mmadụ nwụrụ for something. Ọ ka mma na mmadụ nwụrụ for something die to die for nothing. It's better you die for something. Ọwụ na ị die protecting ọwụ na abịara eji nnukwu moto egbe ebe iburu vote ịtụrụ atụ, i were egbe gị na ha azọba ya agbagbusie ndị mmadụ ebe a na-azọ ya. It's better. Ọ ka mma na ị nwụrụ like that you want to protect what you believe in, then you die a hero. Ọwụ na ọ bụghị ya ka ị ga-esi anwụ just like that. Onweghị isi.
but ndị be anyị amaghị m ka a ga-esi agwa ha ihe ka ha ghọta ya aghọta. Nwanne nekwe anya ọ bụkwa ha na mmadụ jọsụrụ filie something, ọ bụghị otu a ka ọ dị n'ụwa. Ọ bụrụ na otu a ka ọ dị, nsogbu adịghị. Ọ bụrụ na anyị jọsụrụ ihe ọbụla anyị filiri ka anyị mee hey sinsi ụwa na mmadụ gara akụ na rụchara Dubai na n'ala Igbo. Ịghọta, mmadụ ga-arụcha Dubai na ala Igbo otu wee dị anyị n'obi, otu obi si wee dị anyị ihe anyị ga-arụ n'ala Igbo. Even ebe ahụ ka ha ga na-abịa, Switzerland ga-awụzi ala Igbo, ndị Afrịka gara abịa etinye ego ha n'ime, mana ego adịghị ka okwu ọnụ, ego adịghị ka okwu ọnụ. So the best thing anyị ga-eme now kịta, security dị anyị mkpasị ndị Igbo, security dị anyị mkpasị ndị Igbo, because anyị enweghị security. Ị gaa n'ala Igbo ịfụcha ndị kawasịrị anya akawasịrị ebe a kawasịa ebe a, ọha bụ ndị security ụnụ. Onye ọ ga-eche gị ndị anụ emere recruit ọfụ na ahụ, ndị ahụ ndị eji akwụkwọ eji etiti ala wee saa isi. Ndị a dị ka ndị a na-ebu Baịbụl akpagharị ndị Kristian, the same thing ka ha bụ, ha amaghị ihe a na-akọ, isi ha na ala na-eme nke ame nke ha ekwerene edi ha bịa na Igbo ya gwụsi ọnụ ka a ga-egbu echi na echi nke ya bụ the next victim. Ọ ka mma na ịtụrụ anyị dete na mfel then ị marazie, because ọ bụrụ na ije match ịgbata ha ọfụma, ị mara weak point of the opposition, so next time you can prepare for the next match. But ọ bụrụ na ije match ka eke gesa ma the weak point of the opposition, gwa m. Ọ bụrụ na ije match, how do you know the weak point of the opposition? Nwanne nekwe na anya, mmanụ dị na mba mmiri ndị Ajib, America, Italy, Chevron, America, BP, English, Russia, ndị ogbu, ndị Israel, ọha nwe ego dị na mba mmiri, ha nwe ego dị na mba mmiri. Elizabeth nke Queen of England, ọ ya bụ their mother queen. Ndị a bụ ofu ala ha ji ka ha na-achịrị efi, ofu ala ha ji ka ha na-achịrị efi, ịghọtago, ofu ala ha ji ka ha na-achịrị efi. Onweghị even the worst enemy in Africa ka ha mma, the worst enemy in Africa ka ndị a mma. The devil you know is better than the angel you don't know, because ndị conquer Africa 1800 with the West, ọ bụghị ndị Hausa, ọ bụghị ndị Yoruba. Ndị create Nigeria ọwụkwa Lugard na ndị otie Godi, the owner of Royal Niger Company, onye Africa. Na ke why are you fighting? Ka onye gị na-anọzi ọgụ, onye agha bunyere ndị ugwu egbe 1967 ọnwụgo, have they ceased to exist? Onye bunyere ndị ugwu egbe 1967 ha omechigo, are they not still living as a country today? So kedu ihe mere gị ji chee na ha agaghị ebunyekwe ndị ugwu egbe ọzọ kpata? Ọkwa ha nwajere Iraq gbuo Saddam Hussein, enwere onye kwuru okwu. Ọkwa ha jere Libya gbuo Gaddafi, enwere onye kwuru okwu. Ha gburu gị 3.5 million, enwere onye kwuru okwu. Kedu ihe mere gị ji filie now not the difference na ha echegharịgo? Nna ka iche nna na-akwụdo ụgwọ eche uche, a na-akwụ ụgwọ eche uche. The only thing ha ga-eji wee like gị, ha ga like gị, the only thing gị na ha ga-eji eme business wo, if you take the power then you become their favorite. Ha gị na ha eme business. As long as you nweghị power for the mmanụ, you nweghị security power, because commander in chief dị very very important. Ọ bụ ngịnwa ka ha ma ọ bụ na iburu onye isi, ịghọtago. And agwụkwara m na enweghị ike, because mma na onwe m, I don't believe that. Don't ever tell me that. Ịgwakwana m, because I don't believe, ekweghị m na something is limitless. I don't believe in it, because you have self defeat. Ekweghị m na self defeat, ekwere m na everything is possible. Kedu mgbe ndị ugwu bido chiba Nigeria? Kedu the time ndị ugwu bido chiba Nigeria? Go and read the history. Ọ bụ na ọ bụ after the war. Ndị ugwu started ruling after the war. Before the war, ndị ugwu anaghị achị. Ndị ugwu enweghị ike, ha amaghị edafa ha.
ndị ugwu ụjọ na-atụ ha ewu president, they are afraid to be president. ịma ha all intimidation ka ha ji eje, intimidation, ụjọ na-atụ ha. onye president ụnụ na ugboro one ka ọ gago debate, public debate, ọ bụrụ na isi na ihe nnekwubasị, ugboro one ka president of ụnụ gagoro public debate, ndị a na-atụ ụjọ intimidation ka ha ji, because ihe ahụ distraction. You got a game of politics, so all distraction ha use intimidation of herdsmen and boko nka na-akụsasị ụlọ anya ike ulo dan nwanne ifu na ndị otele ha oghe enweghị ha ji. Ọ dị mma ka ị na-agba ọsọ say don't participate so that ha nwee ike jọkọrọ everywhere, because if participate you win them. The only way they can be ha ga-adị relevant if you don't participate. The only way onye ugwu ga-adị relevant in Nigeria ọwụ na participate is as simple as that, because if participate ịkụpụ everybody. Nwata mara mma a na-asị aje saa ahụ, a na-asị nwata mara mma je saa ahụ, nwanne participate iwu onye ọbụla naanị. Nna I don't listen to that nonsense. If you don't want to listen, you press it. Achọghị m that nonsense. Ọnwụ dị njọ kọsi onye. I don't want that nonsense. Nobody designed everything, because mgbe British na-ana then gave it to Azikiwe. Who designed it then? Then gave it to Azikiwe. Azikiwe is the first premier government. So how come they give it to not? How come they give it to not? Achọrọ m ịma. So you might have about the story of Nigeria. You don't know about the first coup, second coup. You might have about all these things. You might have about the war. Or na ndị British enye ha Ojukwu offer. Don't you know about this? You might have about the offer. You might have about the offer before the war. Now why are people jeme like this? Just emotional and sentimental. Go and read the history of the country. Nobody is holding anybody in that place. Only thing holding everybody is just nonsense. Onwere ihe ọzọ. Ma onye ugwu ma onye Benin ma onye Yoruba is rubbish. Hold ha. Tie ya down with nonsense. And now na-atịrị ndị mmadụ asị. What nonsense with that thing? Or say British favor them. Favor them of what? If you hold the oil, British favor you. Onye ji iwu ka egwu na-eso. Onye ji iwu ka egwu na-eso. Onye ọbụla na control the country. British cannot even control their country. How can they control Nigeria? How can they control Nigeria if they cannot control British? 60% of British land ndị na-eti isi ala. So how can they control Nigeria? Is out of our stupidity. Ọ bụ iberibe anyị, enwere onye ọzọ, ọ bụ British, ọ iberibe anyị. Kedu ka mmadụ ga-esi anọkọta sị ya ga ha participate? Ke ụdị ihe dị ya? Ị gaghị participate, ị na-achịkwa na how do you know that na efebọrọ ndị Hausa won't participate? How do you know? Kekwe nke isi marazie if vote go, have you vote? Ọ bụ na your vote doesn't count. Where? Kedu mgbe you vote your vote didn't count? I want to know. Your vote will not count. Your vote. Kedu kwere mgbe you vote or count? Mmadụ one n'ime unu nwere voter card. Mmadụ one n'ime unu vote go for the first time. How many of you? Ndị niile na-ekwu ihe 90% enweghị voters card. Kekwe ya na-akọzikwa. What are we saying then? Nna nwanne onye ọbụla mere onwe ya, onye ji mmadụ na ji onwe ya, the only way ị ga-esi anapụta ndị Hausa ọkwa is through this thing, through ballot box. Simple as that. Ị na-eri ịmaghị eri ọsọ ha mere karị gị na karị gị ịmaghị ochomole anaghị ego vote ọhụ mmadụ ka ọ bụ why na ị naghị eje ego the vote ọ bụ na arị gị bụrụ gị ka eji eme ya go and do the same thing na rigie iwu mmadụ ọsị British favor ha. British si na London bịa na Nigeria bịa favor ha. Nna nwanne ihe ahụ game ka Madrid na Barcelona inwe ha na players ha bịa grow the players. All those small team nweta ha players ha egorie ọ ihe ha na-eme. Simple as that. So in Nigeria as long as na ha ga-eji intimidation na-eme gị ị na-agba ọsọ all the game because ha enweghị how to buy Igbo people. So onye nwa mere ndị ọjọọ nọdụ n'Igbo land as politicians because the good ones refuse to be. The good ones say I don't want to participate, they are corrupt. Kedu ihe wụ dị clean na ụwa? Tell me one single thing clean on earth. Achọrọ m ịma. Tell me one single thing that is clean here on earth. Actually, I want to know. They are corrupt. You are not corrupt. So what?
You are not corrupt, but they are corrupt. You will be here saying they are corrupt. At the end of the day, ala Igbo ga-afọzi only Anambra. Only Anambra will remain. That time you will know. They will, even Onitsha sef enwere ike ka ihe hand data onye ọbụla anọ ọwa ya kerisi obodo niile mgbe akọ ga-efu anyị n'anya anyị aghọta na ụwa ọhụụ otu aha isi wee chee ka o si adị ebe a sị the British famous. Who are British? Onye ka ha bụ? Gịnị ka ha kacha eme ọfụma? Gịnị ka ha kacha eme ọfụma? Nna nwanne, this is a deal. Ihe a bụ a deal ka ọ bụ. Is a deal. You must do the deal. Is a deal. You must do the deal. Ọwụ na imeghe the deal, inweghị option. You don't have any option, my brother. You don't have any option. You nwere option. You want any option. You don't have. Ọwụ na enwere two options, you choose one. But if there is no option, you don't even have to choose because you want any option. You don't have any option. Na ndị be ya anaghị aghọta ihe a na-akọ because you don't know about life. You don't know how life work. You matter. Had it been, you know, that's why you're suffering. Ihe ọjọọ bụ obi mmadụ. Obi na-anaghị aga na line. Mind that does not go through order. That is what turn evil against itself. Ihe ọjọọ bụ mind that does not go orderly. Then the mind turn to evil because it's not according. Or they according. That's why you turn to evil. Unu na-akọsoro ụmụ unu ndị a ga-amụ amụ. You are causing generation upon generation. You are putting them into slavery. Man, don't know. You are putting your own unborn children into slavery. Yes. Because can the outcome? Because you have to create the effect. You have to create cause and effect. Create the cause to have the effect. What is the cause? Because if you know the cause, then you know the effect. So the cause you create now, we have seen the effect. Because I might hug up. The cause you create now, because you don't know. Common science nkịtị shows you that anything you do nwere pay. Ihe ọbụla ị na-eme nwere pay. A country where there is police, there is army, there is president, there is everything, and you become isolated, feel you na carry outcome. You know the outcome. Do you think about the outcome of this action you take? In nature, the outcome of this action you take. In nature, think about the action and I think about the outcome. But ndị be anaghị eche echiche. Ndị be anaghị eche echiche mba. Oluwe chọsị, hey, nna since ndị Fulani na-agazi na-egbu mmadụ n'Igbo land, mmadụ one ka ejidegoro. Mmadụ one n'ime ha jegoro nga. Mmadụ one n'ime ha jegoro nga. Achọrọ m ịma. Aya ka nọdekwa ebe a na-asịkwa na I have participate. Ndị a participate na nsogbu adị. But abịakwa ihe ọbụla m fụrụ complain na my page block remove. Abịakwa na here complain because you refuse to go to match. Oruzie ka m buru cup. Isi na ha mere gị wayo. Na ha dị corrupt. Why need they match? Why need they match? Why you don't play? Kedu ihe mere gị na mgbe ha match? I don't abraham. Why did you ke ihe mere ha match? O nwere ihe playing the match enweghị stop gị from. Playing the match don't stop you from anything. So kedu ihe isiri ga ha about the match? I don't know. Mmadụ ama ha about the game ọ na-akọtu. You have just simple common sense. Kedu ihe playing the match nwere ime with your ambition? I say, I don't want you to participate. I don't want to say something here. Na nwanne. Catalonia, here I stay. Catalonia. Ha nwere autonomy. Ha nọ n'Europe. Ha nwere capable of that is making a day decision. They make long term decision, not a day decision.
ọrụzie ngị nwa nọ under confined environment, ị nweghị a decision. Ị nwere mana sometimes ị na-watch movie chekwa na movie ahụ real. In actual sense ọ wụ television ka ị na-watch ọ bụghị real. Ụmụazị na-watch movie otu a ha chekwa na datin wụ real ha na-afụ na TV, mana in actual sense is television. Jesus na-abịa since 2000 years, ọ gago 2000 years and Jesus ka na-abịa ka ọ bịabekwe 2000 years Jesus is coming, but every day ndị mmadụ na-enwe hope na Jesus ga-abịa so that ha agaghị eme mmehie megide Jesus, ka Jesus nwee ike ịkpọrọ ha n'anya n'igwe. Ha na-echekwa Jesus na ọ na-abịa. You got to, and Jesus anaghị abịa. Jesus will not come. Jesus is not coming. So you have to create Jesus for yourself and become Jesus. Jesus anaghị abịa. It's as simple as ABCD. So this is common sense. Ọ anyị maka ọ dịrị ụmụ anyị nwa nwanne, this your children will suffer. Na nwe nke bụ eziokwu, because your decision is wrong. Your decision is wrong. Or a right decision. The right decision is dismantle these people through that the same useless system. The same ochomole na-eji ego na-egoro vote ndị mmadụ ka o mee sure na APC rule. O nwere ambition, he want to fulfill his ambition. Ndị nwere ambition, you just dangling under emotion. You nwere ambition, that is not ambition. You have emotion. Ha na-emegbu anyị emegbu, ha na-emesi anyị ike, but that is not ambition. Oh, strategy. Ha na-emegbu anyị, ha na-egbu anyị egbu, o strategy. Oshomole nwere strategy. Ọ chọrọ ka APC nọ everywhere, ọ na-ego vote na-eri so that na APC ga nọ na every government. Nke nwasị ha na-egbu anyị, ha na-emegbu anyị, ọ strategy. I will not participate. Or strategy. Ọ bụ strategy. It's as simple as ABCD. It's as simple as that. Ọ bụ na this element na that is that control the world. This element na mere ọkụ ịgba ya ọkụ, that is iwekọta waya join ya waya onwe ọkụ. Ọ bụ na this element is na ụwa dị corrupt, that I will not participate again n'ụwa, there will be no light here. Ọkwa ga ha dị ebe. There will no light here. But the element, the only why they call God because it's unchangeable. Good mean unchangeable. Something that is unchangeable, that is good. You know, change. Simple as ABCD. So we as people, we as human being, the ability to reason, it's as simple as that. If you want to go to war in Iraq, you got plan, you got the capacity of their military, you got the capacity of their strength, you got everything had the belief hanine ebe ngwa had ngwa na ha nwere ndị agha ọrụ ha nwere before you kosa the place ibugo you kosa sia the ngwa agha before you work ebe ha nwere ngwa agha ka ije buzo jagbalisie. So ike ndị ugwu now bụ power ahụ. Ike ndị ugwu now bụ power ahụ. So go power from them. Napụtagori ha power. Ọwụrụ napụtacha ha power. I negotiate with ndị nwe mmanụ mgbe ahụ nwere power. I negotiate ụnụ akwafere ha ndị shad. Game end. Game finish. Ị napụta ha ọkwa ha waa anya ụnụ agụnyere ha chad. Game finish. Very simple. Very simple. Ihe mmadụ na-achọ na unuke elu dị n'uke a. Enweghị sọsọ power ndị ugwu nwere bụ this military. That was their strength. All security force with their strength. Simple. All ya kwesịrị ịwụ your target. Simple. Nweghị ọzọ. Sọsọ target gị kwesịrị ịbụ this security ndị ugwu, but ọ bụrụ ha were priority. Ebe ịma na ihe ha ji eri nri dị na your side, ha jide mma, how can you take that away from them?
ndị nwe interest aha nọ na mba mmiri nọ with ha nwa because ha nwa jiri power to control ihe dị na mba mmiri. Gwazienụ m ka ị ga-esi wee napụta ihe. Jee n'ugwu, jee na ndịda, all the whole west nwere interest ebe ahụ, and onye ọbụla na-akọntrolu ebe ahụ ka ndị west ma si as simple as ABCD. Onye ọbụla na-akọntrolu mba mmiri ọ bụ ihe the western, because ya corporation. Ịmakwa about business strategy, this is corporation. Corporation bụ about a land, ebe ọbụla enwere the mineral resources or ebe the corporation nwere interest. So onye ọbụla control the corporate that entity ebe aha that ihe aha interest aha no the corporation aha no o ebe aha ka hama. Simple as that. So gbujie ndị a aka napụta ha dị ọkwa. Ịnapụtazi ha dị ọkwa, ịnọzi na position i renegotiate your deal. Malazi ihe ga-eme ndị a. But first of all, onye nwa your first ambition, i nweghị second option, because second option adịghị na table, is not there. Ọ dịghị na table because isi ka ijekwuru nwa bekee negotiate with them. Ha nwa ji already, they have it already. Kedu ihe ị ga-enye ha karịa ha na-enweta? Ha nwa na enwe ha na nwere dị mmanụ na-aṅụ mmanụ na Nigeria, injin na-aṅụ mmanụ na Nigeria ha nwe ya. Dị injin na-aṅụ mmanụ na Nigeria dị no ha nwe ya. So no ọbụla ha gwa Nigeria na ha metara ka Nigeria ga-ewere. So ọ bụghị ha anọghọ na stress isi na ka ha jee meet gị ka gị na ha mee direct. No, because ha mana the way you behave, the way you talk, ha gaghị trust you. They will not trust you because ha sị na onye a ha mee deal with onye a no ọ gaghị work because you are arrogant. Ị dịghị loyal, so ha gaghị emenwu deal with you. So ha believe because ndị a nwe ka ha si eme omume ha anaghị eme ka ha na-believe that thing they work with lobby, then deal with lobby. Ha anaghị ekwu okwu too, nwa bekee anaghị ekwu okwu too much, they lobby. So otu anụnwa ha dị ready ime anything to maintain that power in the area. So but ebe ị nwere free, ha nweghị ike ịbatanwu, ha nwere ike inwe interest but ha nwere ike participate much, or ha nwere ike participate only 5% or na this one, or na this election of Nigeria. Ha ga participate much. They can give them advice, but all na advice nke gị dị superior to their own, ha ga penetrate mu. You got to, so ọ bụ ngwa ka ọ dịara ị plan, ọ bụ ha nwa ha nọ na position. Ị nwere chances, but the problem bụ na ị dịghị well informed, ị dịghị well cultivated to understand. So you become victim of your own device. If you get a victim of your own self, and this thing will take you 2 generations to come. Two generations minimum, 2 to come, then 2 again to cure the problem of 4 generations. Or you may create right now 4 generations problem, or you may create because you don't know mathematics. You might have about how geometry of life work. That's not every brainwash up and they take 1 generation. I am go 2 brainwash, that means 2 generations, and to cure it again you need 2 generations to cure it, because all generational gap you need to wipe it out on generationally. That means I am go 4 to lose 4 generations to come. Oh, you have to come today, but when you things will change, because we know that in mathematics things don't change automatically. No, you have to change it. In reality, automatic, you must, because human being is crude oil, so you have to refine them. Take 1 generation to refine. Ọ dịghị ka fuel ị ga-eme itinye n'ọkụ ozugbo ohit ebupụte. Human being need 1 generation to refine. I lose go 2 generation, that means I need 2 generations to refine before ebido bebezi educate another 2 again or 4. So in 4 generations to come ka ihe ga-adị mma. Ngana n'anya anya even aka na-ekwu anya aka na-emekwu more. That means ka ọ rụzie 5 generations to come or 6 1. I don't practice number. Most of our people now dey 30 years. 1982 there is telephone in our villages. Our Nigeria we have 1980s the telephones mmiri na-agba pump, public pump na-agba na Igbo.
ọ Nigeria dị ihe a nkọwụ Nigeria ka ihe mere enwere Nkalago simenti so many companies na Nigeria na ala Igbo many na ala Igbo na Nigeria so problem abụghị Nigeria or no Nigeria onweghị onye si na Nigeria ga-adị mana ọ gaghị adị. That is not the case. That is not the issue. The issue is the beginning of a destination. Ọ ya na-ekwu maka ya beginning of movement. You have beginning, how can you have end? What is the beginning of your movement? Ihe nwere ebe ị na-achọ ịgba ọsọ ị ga-enwere ebe ị ga-esi wepụ ọsọ wepụ na. If you want to start running ọkwa na-enwere line where to begin the run. How can you begin bụrụ ọgbara ọsọ na-abịa enweghị line? Kedu the beginning point of the running? Enweghị beginning point of the running na-ekwuri na-agba ọsọ. Then nke kwere ebe ị ga-akwụsị. Ebe ị ga-akwụsị enweghị ebe ị ga-esi wee bido ọsọ ị na-agba igbeje ebe de nkezi ebe iweje. That is the game. So nwanne nothing like there is no public group suffering ọ naghị eme. There is nowhere on earth the earth is not function that way. Yeah, with deceit and lies and nonsense. There is no generational sufferness. Sufferness is individual. But atom aggregate. Ihe atom na aggregate. So what you do is aggregate because you are atom. You ma na aggregate ka ị na-eme. You are just doing aggregate. That's why you become square in one place. You become stuck in one place. It's stuck. Ịtọrọ atọ. You become stuck in one place. Just like atom. Nothing more, nothing else. Onye ọbụla mmadụ nwụrụ isi aka etinye n'ime onu ahụ ọ ga-ajụ. Onye ọbụla isi ebe bịa buru nsogbu onye ọzọ ọ ga-ajụ. So what is happening to you is your stock is aggregate of atom. It's unstable atom. Unstable atom then go towards a place and squat themselves. Dịka akwa azụ. So that is what is happening. But because of the illusion of the mind, you cannot control your illusion. That is it. All the problem. So ihe anyị na-ekwu maka ya something of a heritage of a people. Because mgbe ndị ochie before mmadụ awụrụ onye Igbo ọ ya aga the process of refined, ọ ya aga the process of extraction refined. Ọ dị ka ewu inwe ewu ma ọ bụ inwe any food stuff ị na-supply supermarket. Ị na-supply ya enwere ike supermarket nke ndị garala ọnụ iwepụta ewu mara abụba ma akwụkwọ nri mara abụba idebe ya that side. Ihe separate dị akwụkwọ nri separate so that iticha ya na ebe dị iche iche because ọta nka the price ga-adị otu a ka Igbo dị. Anyị na-akọrọ anyị refine ya anyị add ya to Igbo. Anyị kọrọ anyị refine ya add ya to Igbo. That's why you nwecha nwa afọ ịghọtago nwa ọbịa nwee di ala. All those things how we get people, we refine them, we add them, we get people, we refine them, we add them. I anaghị take human being just like that. That's why we have problem because ever since we stop refining our children we have nonsense in our land as Igbo people. Even though Igbo people is a cultivated mind already. Ndị a na-ebe a na ọ dị ka ọnwụ na our children are cultivated ka onye ugwu onye ugwu echi anyị. Kedu ka onye ugwu ga-esi achị a strong mind? It's impossible. You got to go. Ihe ọ na-egosi anyị today is that we have fallen. I have failed. We have failed. I have failed our children, failed our ancestors. That's why we are in subjugation. Oh, that's why I don't have this condition. I know because we have failed. So only thing we seek is go begin to rebuild. Because otu ife elu ha na-dị confused. Ihe anyị na-eme na confused mind. Atom, unstable atom, looking for aggregation. Simple. That's why we anything ọbụla anyị fara iburu ndị Jizọs bịa iburu ndị Juu bịa iburu Islam bịa iburu ihe ọbụla bịara iburu because we are unstable. Simple as that.
simple as that. It's as simple as ABCD. So when you hear what the problem is unstable mind. It's as simple as that. It's as simple as that. All the unstable mind with the problem. When you also, we are just using advantage of onye nkịtị always look for something as excuse. Onye nkịtị always say, oh, this person, this thing. Okay, wepụta the person. Wepụta from anywhere. Say, okay, now you are free man. Eba ka ị nọ. Ka he need it from. Ka he need. What do you need? What do you need? You alone. You. Let me take example from you. You, what do you need now? No, I will not give you any money. What do you need? Take the person to a new island. Nothing is there. Tell him to begin a new life. Okay, man. Take that person to a new island and say, this is a new land. Nobody is here, only you. Begin life here. He will ask you, give me money to start business. Give me money, I don't have money to start business. Nna gị nwere ego. Nna gị onye nyere ego nke ha ji bido. Nna gị onye nyere ego nke ha ji bido. Nobody give them money. Ndị anwa bekee na-ekpogharị ego, o nwere onye nyere ego ha ji bido. Ọkwa ha ji aka ha work gogide up, work ruo ebe ha na wee create the money. Ọkwa ha create the money. Ọkwa mmadụ mgbe create the money ka ha na-use. Ọkwa ha create the money. So ọ were nka tii na nka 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 ontili ota ka esi na-arụ ụlọ erugide runte dị ụlọ. It's as simple as that. Ndị be anyị ala mgbe ọbụla asị enye ha anaghị nka anyị eme nke enweghị na-enye gị anything na why don't you do it now? Ihe ahụ ị ga-eme echi many taa na why must you wait? Why must you wait? Mana ị nwere ego ruo mansion. Some of these people spend 15 million naira na be ha village ha rụrụ ụlọ with 15 million 20 million. Some of our people spend 20 million building house in the village. Ị nwere 20 million enweghị ije wee ije rụọ ụlọ 20 million ka ije rụọ ụlọ mana ị chọrọ what do you want? Ị nwere 20 million enweghị ije wee mee kedu isi ihe a ga-eme nye gị na were eme something. So that is the game. The problem is not that what we think. It's not. Oh, a different thing. The mind is not okay. The mind is not okay. But ndị be anyị chekwa na nwere something else. Nwanne, I will be here watching. Mma na ebe a na-ene gị anya. Enweghị ebe m na-eje. We will be here. But the end will justify the means. Ị ga-asị ị gara mara i follow ihe this guy na-akọ. Had I know comes at last. Ị ga-asị had I know comes at last. Ị ga-afụ na at the end of the day you will say hi. Nna anọ nso kwere ihe ekwuo. You will say it. Ị ga-anụ ya because only thing ji ndị chọọchị today n'ụlọ ụka bụ na Jizọs na-abịa. Simple. Ọ bụrụ na agwa na Jizọs anaghị abịa, all of them will come out from that place. The only thing ha ji nọdụ ebe ahụ bụ na ha believe na Jizọs na-abịa. Every day by day Jizọs na-abịa. That's why they are there. And the day ha ga-amata na Jizọs anaghị abịa, they will desert that place. Then the fear will end. Simple. All the same thing na-eme anyị today. Things will be okay. Things onwekwa ihe na-adị okay. Nothing will be okay. Nwe ihe na-adị ọ ga-akawanye njọ. Olesi ma ị gara gbawa these people aka napụta ha ọchịchị. Ị ga-agbawa these people aka napụta ha ọchịchị. In any means you can. Any means you can. Napụta ha dị ọchịchị. Ọ bụ nyanwa bụ their power. Ị napụta ha anaghị ha lachara gị otele. Ị napụta ha dị ọkwa, they will begin to serve you. Ọwụ dị ọkwa bụ na ha na-eburu mmanụ gị. Without dị ọkwa ha nwere right ịgara mba mmiri buru mmanụ. Without dị ọkwa kedu ihe nyere ha gos to buru mmanụ from mba mmiri bụ na n'ugwu Hausa. Without dị ọkwa kedu ihe mere ha ji wee rụọ inland refinery n'ugwu Hausa. Without dị ọkwa ka ha mere ji wee rụọ inland port n'ugwu Hausa. Without dị ọkwa kedu ihe ha ji wee nwee military DPO polisi army nkewa. Without dị ọkwa how can ka ha ga-esi wee mee ya?
ọwụ na ọ bụghị dị ọkwa enweghị ka ha ga-echi eme ya. So ọwụ na true n'ime nri ihe ị na-ekwu ebe ị ga-ebido ịnapụta ha dị ọkwa, simple as that. ọwụ na eme ihe ha ga-eji ụzọ dị ọkwa against you, all of you ha ga-eji ụzọ against you and enwe ihe ị ga-eme. enwe ihe ị ga-eme ikwụsị okwu n'ọnwayọ ịbịa even ịchọ ha chụpụ gị n'ala Igbo sef ọkwa ihe anyị na-eyi nwanne naanị nna gị igoro anị naanị nna gị ije nata COC ọkụpantị yi bụ ọkụpantị naanị nna gị ịbụ ọkụpantị naanị nna gị ị na-anụkwa ihe ịmaghị na COC ịmaghị ihe ọ bụ certificate of occupancy. That means na ana ahụ ịnọ ebe nna gị ahụ na iwe ọkụpantị ọbụghị gị nwe ya ị na because unu anaghị use brain imam ka agba m ihe unu na-eri because ọ ihe unu na-eri ka m na-eri. ịmaghị ihe wụ certificate of occupancy, that means na ebe ahụ ị nọ ọbụghị gị nwe ya. Ka ihe na-akọkwa then ka ihe na-akọzi ebe a sị na ọbụghị gị nwe ebe ị nọ, ka ihe na-ekwuzikwa ọ bụghị gị nwee je nwanne igobe ha jee gwa asị jee jụọ nne gị na nna gị ọ bụrụ na ihe m na-ekwu eziokwu nwasị igote anị n'obodo ahụ ị ga-eje weta ya na-akpọ certificate of occupancy. ihe ọ na-egosi gị bụ na ọ bụghị gị nwedị anị n'ọwụ gọọmenti. Kedu ndị bụ gọọmenti? Ndị ugwu, and ị nwere chances to take this over this government change this law. ị gaghị eme ya. Cherekwe mbọtụ ọbụla ha bịaziri change it, because these people unu ama ha ndị ha bụ, you don't know them. unu ama ha ndị ha bụ, ịma ha ndị ha bụ. ọ bụrụ na ịma ndị ha bụ, then you listen to me very carefully, because I don't say out of emotion or sentiment. I say real. I don't talk out of emotion nor or sentiment. I am real. I am real. I am real. I study these things. I study them thoroughly to understand where did we go wrong to make it right. Not out of emotion, not out of sentiment, but out of love. How can our people get better? That is my own intention. How can we get better and make sure that unborn children don't see what we saw? That is why we begin to make investigations. And again, it's not under your control. Or not under control of the federal government of obodo. But this federal government, even the chances, even though your chances is very narrow, but you must use the advantage whenever it appears. You must use the advantage whenever it appears. And this is the time for the advantage, but you cannot see it because you don't see it. You don't have uzo. Had it been in afuzo, this is your chance, because the man no the weakest one ever. So the advantage you have, the door is open. But you see, the weakest one ever. But I am on why we are not ready. I are ready. Onye nke asị onye mgbe ọ bụla na-asị gị onwe mgbe ji ha asị gị ichekwa na enwere ihe a na-enweta n'iwe. Do you think that na enwere ihe a na-enweta n'iwe? Iwe with the worst thing that can happen to a human being, because ị na-ewe iwe, onye na-ewe iwe anaghị eche uche. Don't you know that? Onye na-ewe iwe anaghị eche uche, because the brain cannot abhor those two things at the same time. Brain cannot have all those things, two things. Ị na-ewe iwe na iche uche, it cannot go together. Either na ị na-ewe iwe or ị na-eche uche. Simple as that. But I prefer iwe iwe, and the iwe iwe enweghị any solution to anything. Just angry for nothing. Ịkpa nkata ọghọ ngịga, ịkpasịa nkata ọghọ ngịga, because onye nwere plan, plan very well and execute your plan.
Oh, provocation is not a strategy. Provocating what? Onye ka ị na-provoke yourself ka ị na-provoke, because onwe ị na-provoke. You are just provoking yourself. At the end of the day, you will consume your own shit. Nte nyụrụ anyị rie ya. Onweghị isi na. That's why anyị ji wee na-ekwu maka Igbo. Because ọnwụ na ọ bụghị Igbo nwanne, kedụ ebe anyị ga-ebido dị ọsọ? Ka ebe ị ga-anọdụ anọ wee na-agba dị ọsọ? Isi ewe indigenous person. Ịma ihe indigenous pụtara n'Igbo? Ịma ihe ewe indigenous n'ọnụ Igbo? You don't know. Ịma ihe ewe indigenous n'ọnụ Igbo? Ọwụ na ịma ihe ewe indigenous, then ị mara why anyị ji ekwu maka Igbo. Ọwụ na ịma ihe ewe indigenous, ị mara why anyị ji ekwu maka Igbo. Then ọ bụrụ na ịmaghị ihe ọwụ, jee chọọ ihe ewe indigenous na dictionary gị. The next time anyị na-ekwu maka Igbo heritage, support ya. My brother Cletus, ihe m na-agwa gị how what I am sure. You only gara match na-ebido with 20 teams. Agbasịa first one, nwere ike ndị luzuru match apụọ, ndị nwere best score abata. A ga-agbagide ontiri ọfụ mmadụ ịbụọ aha ofu onye ga-emeri. Ọwụ na ị gaa na match ebe a na-agba match na field, ama m ijego na field ebe a na-agba match, ị ga-afụ na coach na-eje na the supporters, fans of the team, na-asị ha kwuo okwu, ha na-eme noise. Ịghọtago? So ka ha na transfer the energy to the players, na-eme intimidate the opposition. Ịghọtago? So onye nwa mere mgbe aha fans ya na-emekarị fiofio na cast, enwere ike nwee best players nọ na the opposition team, ha na cast ya, nwe mgbe na-akpọ eto monkey. Ịghọtago? So that ka o cause aggregate inside Eto's mind, ka o destabilize ya his calculation, so ka o mezie mistake na field na pitch. Ịghọtara? So o mezie mistake na pitch, ọ gaghị agbatazi bọọlụ otu otu wee ka isi wee gba ya. Ọ bụ ya bụ the intimidation ha na-eme unu through this military and castigation, so that ka ị ghara concentrate na the team, so that ka ha nwa broke up. Mana ihe a wee strategy, simple plan. So all ihe ha na-eme bụ just for you to be, because ha man na-ewe any provoke gị, ị gaghị enwe chance to think, because you have been provoked. Ị gaghị enwe chance iche uche. So ọ inwe chance iche uche, yes, iwe nwe ike ime execute ihe chetara n'uche. It's as simple as that. So for you to win ele match, you must participate and you must come with intimidation. So your fans, our people, ga the fans na-aga towards ihe anyị na-eme intimidate based on our accomplishment. Na-eme intimidate based on accomplishment. Na-agwa ha ihe ha na-eme na-adịghị mma, so that we can cause confusion inside them. You got to go. So a plan, if tie confusion inside them through their weak point, through their weakness, use one advantage of their weakness. You got to go. But ị naghị etinye the confusion na their weakness, ị na-etinye the confusion na nke gị, instead of putting the confusion in their weakness. No, nwanne ya political strategy, you must do it. My brother, ihe abụghị okwu ụmụazị. This is not a child's play. Ndị be anyị just all of them, mgbe these people in the north begin to this Nigerian politics, ha dịcha 20 something years, most of you dịcha older than them. Why do you run away? My question is, why are you running away? So you see problem, you run away. Every time I people see problem, they run away. Why are you running away? The question is, why are you running away? Why don't you confront the problem? Even though if you want to go away from the country, you can go, but not running away is the problem. Confront the issue, you can still go if you want, but if you isolate yourself, you were a slave, you cannot go. They will hold you down. You can go by your might, not by your pity.
You can live by your might, not by your pittiness. It's as simple as ABCD. So if you want to go by your might, not by your pity. So if you want to go by pity, then you become a slave to them. Simple. My brother Cletus, ihe anyị na-ekwu here is about Igbo heritage. This is not a freedom fighting group. We educate our people based on those who believe in Igbo heritage. If we want to go and fight for freedom, we'll go and fight. For now, we are not ready for fighting for any freedom. What we are here for is Igbo heritage. So the education and the information is for those who believe in Igbo heritage, not on those people on the other side. If you are on the other side, you are free to do whatever you want to do. I have never and can never come to your program to interrupt you or to tell you what to do. I will never do that. I will never even tell you to stop. But I am telling those ones who believe in Igbo heritage, Igbo ideology. That is the program we are doing. So if you believe in another thing, nobody is stopping you. Nobody have ever tell you not to do anything. You are free to do anything you want to do. I have never tell you to stop. I have never even, and I will never, and I can never tell you to stop. But what we are here for is those people who believe in Igbo heritage. So we talk about Igbo heritage, and we are not going to talk about Igbo heritage and tell our people to stay away from their own problem. No. That means we are trickish. We are not real. You don't go to a mathematics class and telling them about geography, social study. If you go to mathematics, you talk about mathematics. So here we are speaking specifically the concern of our people for the moment. The concern of our people, Igbo people, for the moment. Not freedom fighting, not anything more. So if we are talking about that, then we can debate based on your question and your suggestion. But your question is irrelevant now because that is not the case here. That is not the case here. The case here is different. So we are saying something specifically based on something. But our people always, they want to rule without having ordinary equity. You want to force everybody, subjugate everybody without laying their own opinion, but you want justice for yourself. How will that happen? You want justice, but you cannot come with equity. My brother, that will not happen. It never happened anywhere. Whoever wants justice must come with equity. It's as simple as ABCD. So the best thing for you is go somewhere that is good for you, not here, because what you will hear here, you will not like it. Because here we speak about the heritage of our ancestors, what they leave us, what they gave us, what they gave to us is what we are talking about, not something else. It's as simple as that. So I thank you very much for your understanding and for your patriotism, for what you believe in. But anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo, anyị nwa bụ Igbo heritage ka anyị na-eme, and all these things na-ekwu they included in Igbo heritage, because there is no how we will participate to development of our land without confronting those people who are threatening our own security of life and properties. So ihe anyị na-ekwu bụ those people na confront us, na destroy our place. Ihe anyị na-ekwu maka ya, how do we fight them? This is us na ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị die, ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị die. Ọ bụrụ na enwere something greater ịma ihe ga-eme, that is fine and good, go and do. This is what we know. This is our own solution to our problem. If you have something else to offer, that is fine and good. You can go and do them. Nobody is stopping you from doing them.
If you want to save your people, fine and good, go and save them. So if we are saying this is what we know that is better to our people, fine and good. So why don't you call a spade a spade? Leave us, let us do whatever we feel that is better for us. My brother Osuji, Ulgo Osuji, you know me very well for a very long time. So me, that because what is wrong with our people is because they don't know that life is based on justice. That is the problem. You don't understand. You are in prison. That is it. But once I say, sometimes I say this thing, people think I'm crazy or I'm joking. This is a prison because it's aggregation of element. That is an aggregation. So if you, because it makes no sense, boycotting election, what is the achievement? And that is the question will go, Osuji, is what is the intention? That is the case. We are Igbo heritage. So we are not talking about if we tell them to boycott election, why? What is the add into Igbo heritage? Why? What does this thing have to do with Igbo heritage? It doesn't have anything to do. So if there is any benefit of it in ihe anyị na-eme, but there is none. Kedu ihe o nwere ime with ihe anyị na-eme? It does not have anything to do. So why do we say something that does not have anything to do? Can you prove to me the benefit of this? Nwanne m nwoke Ugo, biko kọwagodiri m ke the benefit of that. I don't know, because ihe abụghị anyị bịara. Ọ bụrụ na e nwere the benefit iwu ị nwere si na ọ bụrụ na imesịa this thing na the outcome, good and fine. I will tell you go ahead and do them. So but anyị nwa na ebe anyị nọ n'Igbo heritage, ndozi ọdịnala ka anyị na-eme. Ọ bụrụ ihe anyị bịara, this is not our own. My okay, you need more experience from me. That is, but I have given you, I have telling you something that is better, more. So, because what we are talking about solution to problem, there is problem already. So what we are talking about is solution to our own problem. So bring your own. Why? You know, sometimes we run away from debate. We run away from debate. We always insult people or accuse people wrongly because they gave their opinion. That is an opinion. So if there is a reason, out of just hate, out of anger, no. What is the intention? What is the benefit of it? As a collective interest, get it the collective benefit, because it's a collective interest. Because there are people who don't participate, that their life may be destroyed or benefit. What is the benefit of Igbo people in general in these things? You don't just take a decision against a race. What is the benefit of that? Because in this thing now, you are doing it in the name of a race of Igbo people. So what is the collective benefit from this thing to Igbo people? Because now we already have problem. We are looking for a way to solve our problem. Is this the best you have to give us? Is this the best you have to offer us as a people? Because all of us are victims of these things. So how do we benefit from this thing? Tell us. That is the game. But people don't want people to air their opinion. They don't want people to air their views. If they air their views, they begin to insult them, call them this. Ọkwa ka ebele ga-eje ọjọọ ma ahịa. Ọkwa ka ebele ga-eje ọjọọ ma ahịa mba. Nwanne ihe dị mma na-ere onwe, ahịa dị mma na-ere onwe. Ịghọtago? Ahịa dị mma na-ere onwe, ihe dị mma na anya gbara akwụkwọ. Ndị Igbo nọ na danger. Onye ọbụla ndị Igbo furu ga-emere ha ihe ọma now, they will follow the person. It's as simple as that. So if you have the best to do for us, you go ahead and do them. We welcome it. But to hapụ ndị mmadụ ka ha kwuo okwu, because ọ bụ from ihe ndị mmadụ kwuru. Asị na ebe a na-adụ nwatakịrị nwere nne ọdụ ka nwa na-enweghị nne na-amụrụ. Based on what people said, you will have more ideas to add on the ones you have. But if you shut people up, then you have a problem.
ikesi ka esi amụta a sị na ọ na-ekwu ka na-esi amụta ihe n'okwu ka a na-esi amụta ihe all from what people said you learn because nobody knows everything. Nobody knows everything. Once people speak you listen. After you may say hey, ya ọkwa na eziokwu, ya ọkwa na eziokwu. From this you will take some things, not even all, and add into the ones you have. But if you say you are general, you have everything, you know everything, nsogbu adịghị. Mana eze onye agwana m amaghị na ọgọdị ya na-akpụ n'ala. My brother Oscar, this thing ị na-ekwu now, this thing ị na-ekwu o make any sense because vote is not about benefit. It's not about benefit. It's about competition. It's about competition, not about benefit. It's not a benefit. Benefit of what? Benefit of what? Ihe m na-agwa ugo osi about benefit, not voting. Get the benefit because onye ọ bụ onye si not voting. I did not tell you to vote or not to vote. I am giving you instances of what will happen if not. If not, this is what will happen. So what about nothing? Ọ bụ ngụnwa na the position to tell me the benefit, not me. Oscar, ị na-aghọta ihe m na-ekwu. So ngụnwa na the position to tell us because ngụnwa bụ onye na champion the thing, not me, not we. We are not the one champion. All ngụnwa and otu gị na champion ya. So anyị nwere onwe anyị abụghị ndị na champion. So ọ bụrụ na e nwere ihe ịma ịkọrọ anyị amara. Nna my brother no, my brother mba akpọna mmadụ iyi Chizoba biko akpọna mmadụ iyi. Here we don't insult anybody. Nwere onye na-akpọ iyi ebe akpọna mmadụ iyi biko akpọna mmadụ iyi. Ihe ahụ asị n'aka aka hụ nwaanyị ka ọ na-atụkwasị dị ihe. Ọ bụ ihe mmadụ maka ọ na-eme. Onweghị onye ga-eme nke ọ na-ama ha. Onye ọbụla bụ onye megoro Igbo ihe ọma n'ụwa. Ma ha niile we love them, we want them to continue. But asị na ebe a na-adụ nwa nwere nne ọdụ ka nwa na-enweghị nne na-anọ. So biko ịkpọ mmadụ iyi adịghị mma. Ọ bụghị ihe eji mara ndị Igbo. Ndị Igbo anaghị akpọ mmadụ iyi. Ịghọtago, ọ bụghị ihe eji mara ndị Igbo biko. So ọ bụghị mgbe ọbụla ndị Igbo ga-ekwu okwu they must fight for it. No, mmadụ nwere ike ikwu okwu ordinary debate with his brother. Onye win, onye merie, nsogbu adịghị. Mana ịkpọ mmadụ iyi nke ahụ adịghị mma biko nwanne support hụ m ya. So ụmụ ibe dịka anyị si ekwu na anyị nwa bụ ndozi ọdịnala Igbo, na anyị nwa na-eme Igbo heritage, ihe aha nna nna anyị ha nyere anyị n'aka na ọ bụ ihe anyị ma as a people na-enwere ihe ọzọ anyị ma na otu aha nna nna anyị ha si wee bi dị anyị ahụ mma na ọkwụ n'otu a nke anyị ga-esikwa wee biri na-eje na-enwe ihe dịka mgbanwe n'ime ya. Sọsọ ihe anyị ga-eme bụ na ndị aha ndị be anyị na-aghọtaghị na anyị ga-akọwara ya ọfụma ka ha ghọta ya na ọ bụ ihe anyị bịara. Maka na ọ bụrụ na ihe anyị na-ekwu maka ya, ndị Igbo nwere concept, ndị Igbo nwere ka ha si ebi ndụ, ndị Igbo nwere ka ha si wee mara ka ụwa si aga. All those things because ị gaghị ewere ofu wepụ ofu. Ihe niile a na-ekwu ebe a now, ihe niile bụ under the concept of Igbo heritage, all of them. Ị gaghị ewere ofu hapụ ofu. Ọ bụrụzikwa ndị na-achọ ije n'igwe ma ha anaghị eme ihe ọma, mana the Bible gwara ha na ị ga-emerịrị ihe ọma wee jee n'igwe. So that means ọ bụrụ na anyị chọrọ ime everything about Igbo, we must do all together. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Egbe bere ugo bere nke si ibe ya ebela nkụkwa ya. Aka ndị kwa aka ekpe akwa aka ndị. So ọ bụrụ na these things bụ ihe nna nna anyị ha mere, nwanne, we must keep the law of nature. We must keep the natural law for us to be accepted. Ndị ọbụla ihe na-esiri ike ka o si esiri anyị ike, there is something that cause it. Enwere ihe cause ya. And ndị be anyị siri ọnwụ that they are not ready to change, but I will watch them burn by fire. Ha ga-agba ọkụ. They will burn like fire because ha kpochiri ntị. Ha kpochiri ntị. They block their ear. Mana ọkụ ga-agba ha. Mgbe ọkụ ga-agba ha, ha ga-asị na ngaramara n'ikpeazụ. Ụmụ ibe, ala Igbo nwere iwu jie. Ala Igbo nwere iwu jie. Ndị Igbo emehiego megide n'igwe n'ala site n'okwu ọnụ ha,
site n'omume ha ka ha si eme omume ka ha si ebi ndụ. Ha apụgo nke bụzi na even naanị ha nwere COC naanị ha certificate of occupancy na their own land. Mana ha anaghịkwa afụ ya, ha anaghị anụ ya. Mana nsogbu adị, anyị nwawo ndị ahọtara ahọta na agbụrụ a wee werekwa ihe gbasara Igbo wee nye anyị wee jiri ya n'aka. Ihe ọ sọrọ mmadụ ya mee, anyị anaghị echenji ka otu anyị dị. Anyị bụ ndị ndozi ọdịnala Igbo, anyị bụ ndị na-eme Igbo heritage, anyị bụ ndị Igbo akụghị mmiri, and enwekweghị ihe ga-eme ka anyị kwụsịkwa n'Igbo. Nothing will stop it because Igbo will be forever and ever. Anyị nwụgodo anwụ, anyị ga-anọ na nna nna anyị ha ga-anọ with them. Mgbe ị dị ndụ ka ị ga-separate your mind from the body so that you continue living. Ọwụ na your body nọdụ na your mind nọdụ na your body nwụọ, then you will return here. You catch ga ebe. Mana ọ bụrụ na your mind separated from the body before you die, then you continue living. It's as simple as ABCD. A sị na ijiji anaghị anụ ihe na-eso ozu ala. Ijiji anaghị anụ ihe na-eso ozu ala. It's as simple as ABCD. Mana ọ ga-eme anyị n'anya otu a. Maka na ndị Igbo niile ogodo na okweghị na Chukwu, at least ọ mana ọnụgo before na enwere ihe dịka Chukwu, ma ọ kwe ma okweghị ọnụgo before. Ọwụ na mmadụ sị na ya kwe na Chukwu dị, ma obi n'eluigwe ma ọ bụ n'ime mmadụ, ọ ga-ajụgodo onwe ya, how did the Chukwu work? Kedu ihe o representri? That is why njikwa ndị anyị na ha abụghị anụ enu, ha abụghị anụ ala. Ha abụghị anụ enu, ha abụghị anụ ala. Because why? Ha amaghị Chukwu, ha amaghị ekwensu, onwe nke ha ma. Because if you know Chukwu no ekwensu, you know how they work. Mmadụ is just living life like that. You just back me ma ọrụ ndị Hausa. Back me. Just mmadụ ili like that. Adịghị mma polisi, adịghị mma kọtụma. Mba, ọ bụghị otu a ka anyị si eme. Ndị Igbo bụ ndị ma ihe, ọ bụ ndị ma ezigbo ihe, ọ bụ ndị na-emegheri. Na maka anyị ji wee kwuo si na anyị nwa na onwe anyị kwere na ihe nna nna anyị ha mere kwesịghị ike. Enwe ihe dịka mgbanwe n'ime ya, enwekwana ihe dịka ịgbakọta azụ n'ime ya. Nọ ebe ahụ ka anyị ga-eso. Ma ị chọrọ ma ị chọghọ, nsogbu adị. All choice is a choice. Ọ ka onye si wee debe ute ka ọ ga-esi edinara. Ihe anyị na-eme ebe a adịrị ya Igbo heritage. Igbo heritage. Maka onye na-ama ya mara ya. Ọ bụ Igbo heritage, ọ bụ something else. So ihe anyị na-discuss ebe ahụ about Igbo heritage. Don't trespass and don't overstay your welcome. Don't overstay your welcome. Ịbịa discuss ihe gbasara ihe anyị na-ekwu. Apart from ihe anyị na-ekwu, ihe m ji wee zaa some ajụjụ here today, all because of na sometimes ọ dịka gasị na-enwe ihe na-agbara ọsọ, ma ọ bụ na ịgba ha nkịta ọ dịka ebe na-agbara ọsọ, onwe ya anyị na-agbara ọsọ. Ihe ji wee saa some ajụjụ ebe ahụ ka ndị mmadụ mara amara na enwe ihe anyị dị against. Na ọ bụ ihe anyị chọrọ the best of our people, the best, the mind to reason. Ihe anyị chọrọ the mind to reason. Anyị achọghị ihe because na iwe na-ewe anyị. No, we want something out of reasoning, out of constructive thinking. Oh, because of I'm angry. No, I am not angry at anybody. Nobody. Ihe anyị na-eme bụ cultural something. This is about culture. It's about culture. Or cultivating the mind of the people. But onweghị ka ị ga-esi na cultivate your people, ị hapụ ha ka ndị na-achị nna ma na-achị ha. No. A na-eme ofu, a na-eme ọnwa. Ị ga-agwa ha the reason why ndị na-achị nna ma ji achị ha, and ihe a ga-eme amekwen ndị na-achị nna ma agaghị achịzi ha. Mana ọha ka ọ dịziara ma ha ga-eme ha agaghị eme. Ọ bụ by force. Oh, by force. It's your opinion. It's option. If you like, you take. If you like, you don't take. That is how you know onye nwere sense. Onye nwere sense, ịgwa ya okwu, gwasịa ya okwu, okwe, ọsọzie ya, ome, ọtọ hapụ. But if you begin to fight it, you gosiri bụ na you are not even incapable. You're incapable.
to stand the ordinary world, then how can you do something? Onye na-enweghị ike stand nwe word ka ekwe ihe ọ ga-emenwuzi na that means you are weak. Ịchọ ka everybody know kwurecha n'ihe kwuru. How do you call it possible? Na mmadụ niile ga-aja ọsọ nọ ikwuo na onye ọbụla ati ome mma ka ebe ọ na-eme ikwere na nke ndị mmadụ kwuru, ikwere na nke ndị ọzọ kwuru, mana ị chọrọ ka ndị mmadụ kwere na nke gị mana ikweghị na nke ndị ọzọ kwuru. Nwanne ihe ahụ a doctrine, only a doctrine ka ọ ga-eme ndị mmadụ kwuo isi mba na ihe a doctrine. Mana ọkwa na ordinary talk solution ka ị na-achọ solution, it need thousands millions of words to take the best, unless ma ịchọghọ the best. If you want the best, you must have different opinion to have the best. If you want the best, you need different opinions to have the best. Simple as ABCD. So ụmụ ibe, ọ ga-adịrị ụnụ na mma ka anyị mekwe na ihe ọzọ n'otene anyị ji wee kwugo anyị ekwuo n'ọfụma tata, ka anyị jee zuo ike mekwe na ihe ọzọ n'ihe anyị na-eme ka nkụ anyị ka na-eme na akwụkwọ anyị na Igbo. Anyị na-translate ibi ndụ nsọ ala anyị na Igbo. Anyị mesịa ya, anyị na-translate kwe nta na akara anyị n'onu Igbo. So ihe anyị ji n'aka dị ọrụ ka nkụ. So we are working day by day imeke sure na anyị nwere usoro anyị ji ebi ndụ. Onye ọbụla chọrọ ihe ọ na-eme n'ụwa nwanne mebe, ọ bụrụ na if you convince your people that ihe na-ekwu bụ eziokwu, I am nobody to tell them no. So you have to focus on your own ambition and intention. Ọ bụrụ na if you prove your people right, succeed in ihe na-eme, people will love you, people will follow you. But I believe na people don't have right to question you. Akwasị, people will question you. Ibidobere ka na Genesis ị na-amatekateka, ịnụ na Genesis ị na-amatekateka, ọgwụ ka ebile ga-eje jọọ ahịa. So ya ka ga-eji eje na this international media to stand and debate how can you defend this your idea. So ị ga-aga na international debate ga defend this idea now ị na-eme people suppress not to counter. If you don't practice counter now, kemgbe ị ga-practice kwenye, you have to stand the counter now, practice it now, so that later you be free to talk it anywhere you are. But nke a no, ị gaghị practice nwe na onye ọbụla kwuru na isi jide gbuo tigbuo ozugbo na onye iro enemi mba na ọgwa na ọbụghị otu a ka esi eme. Anyị na ndị Hausa agwụchabeghị na enemi, anyị gaa na ndị Yoruba agwụchabeghị na enemi, anyị gaa na ndị Ijaw, ndị Ijaw agwụcha kịta ụzọ ndị Igbo ozi enemi. No, ọ dịghị mma like that. Ọ bụghị ụta ka esi eme. Ọ bụrụ na anyị nwa na onwe anyị chọrọ ịba na onwe anyị uru, anyị gwa onwe anyị eziokwu. Everybody nwere things to offer in this life. Everybody have something to offer, whether good or bad. Or the level of the understanding. Onye ọbụla nwere ebe ọ ga-offer something. Nobody is useless. Onwe onye dị useless. Ọ ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di. Nobody is useless. So nke ọ bụla ịma eme isi na nke aka dị mma na ya, mere gaba, were gaba. Nobody will stop you. Onwe onye ga-stop gị. Nobody ever will stop you as long as you are truthful to your people. Nothing is the best. Enweghị nke bụ the best. But ọ bụrụ na ị nwee ike convincing your people that one is best for them, even though it's not the best, but at the moment is what they have, good and fine. But understand me, people must ask you question and you get ready to answer. Don't fight them. Don't fight them, because ha nwere right to ask you and they nwere right to answer if you want. If you don't want, you don't answer. Go by force. But they have right to ask the question and you have right to ask, and you have right not to answer as well. But don't stop them from doing it, please. Because if you stop them, another person superior than you will stop you. If you stop them, another person superior than you will stop you. Because ị na-achị mmadụ work as waka na-achị gị. Ị na-achị mmadụ work as waka na-achị gị. So we must understand the principle of life, how life work. Anyị niile mana ndị Igbo na-ata afụfụ. Nobody don't know. Ndị Igbo niile mana ndị Igbo na-ata afụfụ. All of us know it perfectly. But you should understand that na onye ahụ ị na-fight kwa na ụkwa solution ka ọ na-enye. Do you know that? The person you are fighting is not
saying you should not. It's just giving an opinion how things will be better. And now you are fighting at the person as if the person is the enemy. It's not enemy. The person is not enemy. The person only give is nwanne. So onwebeghị mgbe i feel na ịma something, somebody kwuo something, isi ewo n'ihe na kwara onye na-ekwu bụ eziokwu. Ọ mebeghị gị before. So do you think that na ihe niile a na-ekwu ebe enweghị ezigbo ihe things people can learn from, even though you don't take all, but there is one single thing you take out of it. There must be something you take out of it, not all, but there must be. So not because of that one you don't like, you will lose all the one you like. That is what is called echiche. Echiche once ịkọta ihe akọ, ibutuo ya n'uche, iche ya eche. Echiche wo this one a na-ekwu okwu now, those ones dị good for you, you take them. The one na-adịghị good, itufuo ya. Onye bụ echiche. Oh, because of emotion and sentiment, iburu ihe niile ịzụtara n'ugbo gafuo n'iwe na-ewe gị, were fonu gị maa na kụwa. Kekwenụ fonu ị ga-eji azazi fonu leta. Kekwenụ fonu ị ga-eji azazi ma ọ bụrụ na iwe na-ewe gị, were fonu gị mawa na anị. Ọ bụzie na akpọzie gị echi, kekwenụ fonu ị ga-ejizi aza. Inweghịzini fonu na ịkụwa na fonu gị. Okay. Because anything m gwara gị ebe a, nwanne, I can if you like, I don't have angry, I can go me categorically tell you that this is the way of life. If not today, it will be tomorrow. One day, may your next time or your next life, when you are adult, you got an this thing now with pure truth. And we have any reason to lie for you. I don't have any reason. It took me years upon years to get where I am today. It take them years upon years, sacrifice upon sacrifice, to get the level of mental stability. Not today. So maybe in your future, you guys want to hear this guy now go with simple truth. Simple truth. Nothing but truth. Nothing but good for you, not for me. Because already I am good. It's for you that your mind is living under emotional threat. So my own suggestion is do stability of your mind, not about what you think. So ụmụ ibe, ọ ga-adịrị anyị na mma ka anyị mụọ how to challenge our own enemy within us, which is our emotional behavior. Let us study ourselves first. Ọwụ na anyị study onwe anyị, gbasịa mgba against our own self. If we win, then the self becomes servant of you. So ọ bụzi ihe ha nwa na-eru ulu gị, ọwụ ngụwa na-eru uluzi ha, ihe ọ bụla ichetaziri, then you analyze and reason before you wepụta it to public as a character. Ọ bụzi just ihe ọ bụla ifili n'obi echeghị eche ikwuo ihe ọ bụla ị na-art, that na-adịghị mma, ọ na-lead to untimely death. Ọ na-lead to untimely death because that is not you. You are ruled by another force, not you. Because the force, you don't control them. You have to control the forces in you. You must. It's your own responsibility to control the forces in you. If you don't control them, they will lead you astray. They will rule your life. They will rule your life, destroy you. So ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma. Ihe ọ bụla unu chọrọ bụ ihe ọma, unu ga-afụ ya. Mana onye na-enweghị ihe obu enwe ihe ọ na-akwafu. O ji ncha asa ahụ mara onwe ya. Asị na aka nri kwụọ aka ekpe, aka ekpe akwụọ aka nri. Iwere obi ọjọọ bịa, ị ga-afụ ihe ọjọọ. Iwere obi ọma bịa, ị ga-afụ ihe ọma. N'ọbụ ka ndị Igbo si wee bie, ka anyị si ebi. Onye ọbụla kwụbara aka ya ọtọ n'ala Igbo, mmụọ ala Igbo niile ga-aga n'ime gabiri, maka na mmụọ ya nwere arụ mmadụ ka mmụọ ji arụ ọrụ. So onye marakwanụ ka Igbo si wee dị, odebe Igbo Igbo. Anyị nwabụ ndị nsọ ala ka anyị na-ebi. Akwụkwọ ibi ndụ nsọ ala anyị ga-ahapụta.
anyị ga-eji azụ ụmụazị anyị na heritage center anyị ebe anyị na-akụzi nkụzi akwụkwọ a ka eji esi egosi ụmụazị anyị ihe bụ eke, ihe bụ orie, ihe bụ afọ, ihe bụ nkwọ, ihe bụ ịgọ mmụọ, ihe bụ arụsị, ihe niile ka ha ga-ama from childhood, so that mgbe ha na-eruzi 14 years ha na-arụ plan, na-arụ ụgbọ mmiri, na-arụ ihe dị iche iche. Since nna nna anyị ha ji wee nwụsịa, kọmụ na ofe nkịtị anyị emebeghị invent a new soup. Kọmụ na ofe nkịtị anyị emebeghị invent a new soup. Ordinary new soup is not good. Ndị mmadụ, ndị China na-eme invent telephone after telephone, new phone after new phone. Ndị nwa bekee invent television after television, everything new ones. Anyị nwa nke nna nna anyị ha mere eme, anyị emeghị abandon. Not even new one we can produce. Because why? The brain develop from childhood, not from adult age. So I need the original informations to use them from kid, so that I develop what the magical mind of these kids, so that mgbe ha na-etone ha bụrụ magicians, ha bụrụ scientists, ha bụrụ astrologists. So ihe anyị chọrọ, so that ụmụazị a ga-ebido develop the land. Because anyị nwere nwa kedu ihe anyị ma ga-eji develop the land? We don't know anything. We don't know anything. Ofu osisi anaghị eme ọhịa. Ofu osisi anaghị eme ọhịa. A tree cannot make a forest. So we should begin to educate our own children so that they can do wonders. So ụmụ ibe asị na ọ ga-adịrị na mma.